tono choko, tono choko, tono choko. Si Chineke ọ bụ Chukwu n'ezie, n'ezie ọ bụ Chukwu n'ezie, biko were ọṅụ tọnụ Chukwu, si Chineke ọ bụ Chukwu n'ezie. N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 26 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka onyinye ndị a niile, ka anyị na-ewelu onwe anyị na-ewelu izuụka ọfụ n'ụwa nke anyị banyere n'erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-echekwaba anyị niile. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runatazia na isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Sa Ugochukwu na Eziada Lady Anduru na-erunyekwazi masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezumike mkpụrụ obi Silvers Chidi Nwachukwu. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnọdụ. Emeghela m nke ukwuu site n'echiche, n'okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na ngem, site na mmehie m nke kasịrị ukwuu. Ya ka ndị ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ na ndị nsọ gị niile, na ụlọ ụmụnna m nrọbara m osebe ụwa Chukwu anya ayịyọ. Ka Chineke ji ike niile meela anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ga ma duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile, biko hụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke eluigwe. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. A reading from the book of the prophet Amos. Thus says the Lord, the God of hosts, woe to the complacent in Zion, lying upon beds of ivory, stretched comfortably on their couches. They eat lambs taken from the flock and cows from the stall, improvising to the music of the harp. Like David, they devise their own accomplishments. They drink wines from bowls and anoint themselves with the best of oils. Yet they are not made ill by the collapse of Joseph. Therefore, now they shall be the first to go into exile, and their wanton revelry shall be done away with. The word of the Lord. Responsorial Psalm. Praise the Lord, my Lord. Praise the Lord, my soul. Blessed is he who keeps faith forever, secures justice for the oppressed, gives food to the hungry. The Lord sets captives free. The Lord gives sight to the blind. The Lord raises up those who were bowed down. The Lord loves the just. The Lord protects strangers. The fatherless and the widow he sustains, but the way of the wicked he thwarts. The Lord shall reign forever, your God, O Zion, through all generations. Alleluia. A reading from the first letter of St. Paul to Timothy. But you, man of God, pursue righteousness, devotion, faith, love, patience, and gentleness. Compete well for faith. Lay hold of eternal life, to which you were called when you made the noble confession in the presence of many witnesses. I charge before God, who gives life to all things, and before Christ Jesus, who gave testimony under Pontius Pilate for the noble confession, to keep the commandment without stain or reproach until the appearance of our Lord Jesus Christ, that he, blessed and only ruler, will make manifest at the proper time, the King of kings, the Lord of lords, who alone has immortality, who dwells in unapproachable lights, and whom no human being has seen or can see. To him be honor and eternal power. Amen. The word of the Lord. Though our Lord Jesus Christ was rich, he became poor, so that by his poverty you might become rich.
onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ndị Farisii, e nwere otu nwoke ọgaranya na-eyi uwe mara mma, na-erikwa nri dị mma ụbọchị niile, ma e nwekwara otu nwa ogbenye, onye ọnya zuru ahụ, a na-akpọ Lazarọs, na-atọgbọchi n'ọnụ ụzọ esi abanye n'ụlọ ọgaranya ahụ. Ihe ọ chọrọ bụ ka a tụpụrụ ya ọbụladị iberibe nri si n'oche nri ọgaranya ahụ dapụ. Nkịta na-abịa na-arachakwa ọnya juru ya n'ahụ. Mgbe nwa ogbenye ahụ nwụrụ, ndị mmụọ ọma buru ya buga n'eze obi Abraham. Ọgaranya ahụ bịakwara nwa, elie ya. Ebe ọgaranya ahụ nọ na-ahụju anya n'ọkụ mmụọ, ka o siri letie anya hụ Abraham ebe dị anya, bịakwa hụ Lazarọs ka ọ nọ n'eze obi ya. O tiri mkpu sị, "Nna m Abraham, biko mere m ebere, zite Lazarọs ka o detụ ọnụnụ mkpịsị aka ya na mmiri, bịa detụ m n'ire, mejụọ ire m, n'ihi na ọkụ n'ebe a eregbuela m." Ma Abraham zara ya sị, "Nwa m, chetakwa na mgbe ị dị ndụ n'ụwa, ị bụ onye ụwa ọma, ma Lazarọs bụ onye ụwa ọjọọ. Ma ugbu a ihe asụgharịala, a na-akasi ya obi ebe ị nọ na-ahụju anya, ma ọ gwụbeghị. E nwere nnukwu oke olulu kewara anyị n'ụlọ. Mmadụ ọbụla enwekwaghị ike isite ebe a bịa n'ebe unu nọ, ma ọ bụ ọ dịghịkwa onye nwere ike isite n'ebe unu nọ bịa n'ebe a." Ma ọgaranya ahụ sịrị Abraham, "Ebe ọ dị otu a, biko nna m, ana m arịọ gị ka iziga Lazarọs n'obi nna m, n'ihi na enwere m ụmụnne 6. Biko ya ga-adọ ha aka na ntị ka ha ghara iso m bata na-ahụju anya." Ma Abraham sịrị ya, "Moses na ndị amụma nọ ebe ahụ. Ụmụnne gị ha tọọ ntị n'ala na nkụzi Moses na nke ndị amụma." Ma ọgaranya ahụ zara, "Nna m Abraham, mba, nke ahụ agaghị ezu. A sị na e nwere onye si n'ala mmụọ gaa gwa ha okwu, ha ga-echegharị." Ma Abraham zara ya, "Ọ bụrụ na ha anụghị nke Moses na ndị amụma kwuru, echeghị m na ha ga-echegharị ma mmadụ site n'ọnwụ bilie gwa ha okwu." Oziọma nke Osebụwa. Amen. Kekonome. Onye jisi ike, onye gbakọta ghalụ, nwanne ya enyere ya aka. Tata bụ ụka nke 26 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị na-ekene Chineke, onye fụrụ anyị n'anya, onye na-agọzi anyị, onye duru anyị n'izu ụka niile gara aga,
wedubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyelụ tata. Anyị na-ewelụkwa izu ụka ọfụ n'ụwa na-erunye n'aka Chineke na-ayọ ka izu ụka anụnwa makarịala anyị na mma site na Kristi onye nwe anyị. Ibu chi m, ibu chi m, ibu chi m anya nji ahụ ụzọ, agara gbachi ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Aga m akpụ isi ala nye gị ekele, ibu chi m, ibu chi m, ibu chi m, ibu chi m, ibu chi anya nji ahụ ụzọ, agara gbachi ụzọ nwoke obiọma, olileanya nke ndị nsọ. Anyị hụrụ ọkụ ma ihe eleghị ọkụ, gịnị ka m ga-eji kpọrọ Chineke? Aga m akpụ isi ala nye gị ekele, ibu chi. Amen. Enweghị ihe anyị ga-eji wee kene Chineke bụrụ nnukwu ibu karịrị ihe ọma Chineke na-eme na ndụ anyị. Chineke na-agọzi anyị, Chineke na-edu anyị, Chineke na-agbazili anyị. Ndụ anyị dị tata na ihe ọma nke na-eme na ndụ anyị si n'aka Chineke abịa. Anyị ama kwụsịnata ikene ekene. Tata n'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị, egosila anyị n'ihe ọgụgụ nke mbụ inyelu mmadụ aka, the rich and the poor, the rich and the poor. Enwere ihe nchọrọ ka anyị ghọta ọfụma na ofu ihe Chineke gosipụtalụ ya ga-eji wee kpe mụ na gị ikpe abụrụ ego na ịkpata, ọ bụkwuru ụdị akwa anyị yiri, ọ bụrụ ihe ọma bịalụ mụ na gị, kama na ofu ihe o gosipụtara ya ga-eji wee kpe mụ na gị ikpe bụ na anyị nwelụ mana anyị enyere ọlụ mmadụ aka. Ọ bụrụ na unu cheta n'akwụkwọ nsọ ebe Chineke kwuru, ọ sị, agụụ na-agụ m, inye m nri, akpịrị na-akpọ m nkụ, inye m mmiri, anọ m n'ọya, ịbịa neta m, anọ m n'ụlọ mkpọrọ, ịbịa neta m. Ha wee jụọ ya sị, kedu mgbe anyị fụrụ gị anyị mere ihe ndị a niile? Ọ sị gịnị? Nọọ mgbe ị mere ofu onye n'ime ụmụnna m, nọọ m ka ị mere gịnị? Nọọ m ka ị mere. Anyị na-agụ ya n'egwu, ihe ọbụla i mere otu onye n'ụmụnna m, mụ ka ị mere ya. Anyị na-agụ ya n'egwu, ọ bụrụ the basis of judgment. Now, ịbịa n'ihe ọgụgụ niile agụlụ tata, n'ihe ọgụgụ nke mbụ na ihe ọgụgụ nke abụọ partly, ya na n'ozi ọma, ebe nchọrọ ka anyị fụ bụ na mgbe ụfọdụ ihe Chineke ji ekpe anyị ikpe abụghị ihe anyị mere mgbe ụfọdụ, kama nọ ihe anyị emerọ. Amarọ m ụnọ ghọtara okwu a. Mgbe ụfọdụ ihe Chineke ji ekpe anyị ikpe abụghị ihe anyị mere, kama nọ ihe anyị emerọ. Na anya n'ihe ọgụgụ nke mbụ, n'ihe ọgụgụ nke mbụ Amos bụ amụma Amos nyelụ n'ụmụ Israel.
before Amos enye amụma anụnwa ihe dịrị ụmụ Israel mma, ha na-eli na-aṅụ. The town was flourishing. There was no war. At that time, under Assyria, internal crisis. So under Assyria, we are not ready for war. Then under Egypt, internal crisis. They were not ready for war. So the land was thriving for the Israelites. But when the Assyria set to charge their problem, then they remembered the land of Israel. They decided to occupy it. It was at this time Hanachi occupy ya. Kum Israel bebela akwa wesi Chineke zọpụtakwa n'anyị na ndị Assyria na-abịa nala anyị ihe niile anyị nwe. Chineke wesi ha, okay. Unu ọchọgo onye ga-enyere unu aka, mana mgbe ihe dịrị unu mma, kedu onye unu nyere aka? O wesi ha na mgbe ihe dịrị unu mma, ọ bụ na icheta n'ihe ọgụ nke mbụ agụ last Sunday. Ị ga-afụ ebe Mọs sị ha na unu na-azọgbu ndị ogbenye, were ihe ndị ogbenye, unu luo na-egwuo ndị ogbenye wayo, na-akọrọ ha ihe ha niile megịnị tinye na akpa unu na ụmụ unu na-eli. Amos wee sị ha na tata na Chineke ga-eme ka ndị Asịrịa bịa nakọrọ na akụnụba niile ahụ unu kpakọtalụ, ihe ahụ niile unu chee unu nwere, na Chineke ga-atụtụrụ ha niile. Kedụzi ihe Chineke ga-eji wee tụtụrụ ya? Maka na ha na-emegbu ndị ogbenye, na Chineke ga-achọ ka ha fụ etu ọ na-adị na mmadụ bụrụ ogbenye, na ha fụ etu ọ na-adị na mmadụ taba afụfụ. Ndị be anyị n'Igbo knew how to be very generous ordinarily. Hapụchakwa na ana Igbo dịzi etu ọ dị kịta. N'oge ana Igbo dị etu ọ dị kịta adịrọ dị mma ncha ncha. Adịrọ mma ncha ncha. Even nke a na-abịa kịta, o nwere onye esendele m mgbe anyị na-edozi one of our houses na Nigeria. Onye aka iji egosi ihe ọkụ. O nwere a very big market na electricals. Ebe a ma chandelier ma ịbanye na store ya nwere ihe ọkụ eme afọ. Ndị m na-agwa gị efu ka esi gbalịsi anya just yesterday nka. If you are, yeah, you now say, what is this? What is this? Where has Igbo love gone? Ebe kode, ebe konazele. Ndị mmadụ na-agbafusizi everywhere. Everywhere people are running. Within last week, I have about 5 friends gbanaga London. Ndị niile ji ego na ala Igbo kịta na-agbanazi Lagos. Now they are going to Lagos to develop another people's land. Ani nke anyị anọlụ. Kedụzi ebe development ha niile ndị niile jikwazi n'ego nọ na Lagos enwere ọzọ ya na-ana. Enwere ọzọ ya na-ana. Kedụzi ka ihe ga-esi wee lute, kedụzi ka ihe ọma ga-esi wee bata ebe ọ bụ na ndị nọ na ndị Igbo si bidokwa n'isi. Maka ihe m na-agwazi ndị mmadụ afọ m n'ihe a bụzi ndị ọ bụ na ịma azụ draft. Ọ bụ na a na-azụ draft, ịma na draft bụ abịa na-enye nri na itinye onye ahụ elie, onwe aṅụrị na elie na itinyekwa ọzọ onye ahụ elie, ọ na-enwe aṅụrị. Mana ọma ama na mgbe ahụ ọ na-eli ihe niile ahụ na ọ na-emepecha unu ya emepe. So by the time o mepechazila unu ya, itinye 1 2 3 4 5, enweta ọ ya bụ itinyezie ikpokọzie nri ya niile mgbe anyị fụ na ịgbagie. Mgbe ụfọdụ onye ọbụla agbara etu ahụ enwe ebe ọ ga-ebe agbaluo gị ime gịnị, ị ghasasị ya sisi bidokwa n'isi. N'okwu azụrụ na azụtara ya na egwuru wayo si bidokwa n'isi. Mana gịnị ka a ga-eji wee bido n'isi? Maka na agbalụ ga-agba. Maka ya ngwọtaziri na-emezi n'ala Igbo akịta bụ na ndị niile akaligolo jizi obi ọjọọ wee sị megịnị si bidokwa n'isi, na onye kwụrụ ọtọ ebutuo mịa na mmadụ ama adịzi adị. Mana ama m na Igbo ka anyị si wee dị ebe a ka enweta this word ogbenye. That word ogbenye. Ihe ogbenye pụtara bụ na onwe onye ihe na-esiri ike na ụmụnne na ụmụnna. The whole kindred emegịnị agbakọta ọnụ nyere ya aka. Ọnya bụ ogbe community nye. Ọnya bụ ogbenye. That is a word for a poor person that the whole kindred nazo. I remember in the 60s, so many of our townspeople jelo obodo ibe gwa akwụkwọ bụ ndị be anyị
ma ndị na-akọ ugbo ma ndị na-azụ obere ahịa, mana obodo niile gbakọtara ọnụ wee kpọpụta ụmụ okorobịa be anyị isi na-apụ ọkụ n'akwụkwọ, zije ha London, zije ha Amerịka. Gịnị ka ha na-ejelie? Enwere onye na-echeki ma ọ bụ nwa ya ka ezijeli. Ha na-echeki bụ na ọ bụ ụmụnne obi ka na-ezije. Ọ bụ na nke ga mara akwụkwọ ya nọdụ, maka na ihe a na-eche bụ ọ bụ na mmadụ 10 na-ajecha obodo oyibo gụchaa akwụkwọ nata baa uru, eme gịnị? Ha baala obodo. Maka na ndị je n'ọrụ oyibo jere obodo, ndị nọkwazi n'ụlọ ma gịnị? N'ọrụ obodo. Ọ ka anyị si nọdụ. Mana gị na-emezi kịta? Onye zọgbu ibie, ntigbu ada eje. Ọnya ka Amos kwuru n'ihe ọgụ nke mbụ sị na Chineke ga-ata anyị afụfụ. Ịbanye n'ihe ọgụ nke ozi ọma, ewegosi anyị parable maka ọgaranya na-eliju afọ, ihe dịrị ya mma, mana enwe nwa mgbenye ya na-abata. Gịnị ka ọ chọrọ? Nye nri ọnụ. Ọsọ kwesị tinyere ya n'efere, na ọ bụgodị nke dapụrụ adapụ si megide si nye. Mana ọgaranya na-eli. Nọmba 1, ofu ihe ọgaranya enwekwala ike ọma bụ obi ọjọọ ka ọgaranya jije nyere ya, ka na enwere ike ọ bụrụ because na onye a bụ ogbenye, o neglect ya. And so ọ na-bụ ebe point na ebe Chineke mgbe ụfọ Chineke na-eji not what we did but what we didn't do. Maka na ọ bụrụ na ọgaranya na anya lụrụ ya na n'ezigbo mmadụ ka ọ bụ, ọ ga-afụ nwa ogbenye a na-anọ n'iru bie mgbe niile na-ayọ ayịyọ. Most times, kedu ndị anyị na-enye? Ndị anyị na-enye bụ ndị na-enye anyị. Most times, kedu ndị anyị na ha na-elikọ? Ndị anyị na ha na-elikọ bụ ndị na-akpọ anyị na ha libe nke ha. And we don't care about any other person. And we neglect every other person. Ọnya ka akwụkwọ nsọ na-asị anyị, those neglects that we do, anya ha dị elu anya na n'ọdụrụ Chineke mma. Na anya kwesịrị ịdị na-elu anya na generally, amakwa m na enwere ihe m na-enene sometime na WhatsApp, mana it was like a joke, but it is true, because I remember a time ọ ga-abụ ọgaranya bute ihe dị ka akpa rice kee obodo niile, onye ọbụla na-enwe aṅụrị. At a point, ndị obere mmadụ nwa na-ekezi rice si na akara aka ha ka a na-abịa ewelu. And the problem, ị na-ekadazi onye na-abịa anala akara aka ya, ị ma na iwere akara aka join ọ na akara aka nke gede ka ya. Because enwere onye nke na WhatsApp onye nwe ebunyere ya plantain, bunyekwu ya ihe ọzọ nwanụ, then nyekwu ya ego. O wee were ego a na plantain jekwube nwa dibịa, wesi dibịa na onye dị etu a bunyere ya plantain, nye ego, nyasị ka onye na-eri ego o nyere ka ọ ma akara aka ya ka ọ bịara iwere. Nwa dibịa wee sị ya, gịnị ka di gị na-alụ? Ọ sị ya na di ya na-ete nkwụ. Ọ sị oke. Ọ sị ya ụmụ gị gịnị ka ha na-alụ? Ọ sị na nke ọzọ na-ama kọndọktọ, nke ọzọ bụ shumeka. Ọ sị ya den onye a nyelu gị rice a nye gị plantain a nye gị ego a, o welu akara aka onye na-ele nkwụ, were akara aka onye kọndọktọ, kedu ihe ọ ga-egenu n'ime akara aka? But again, this is the concept. Even nwa dibịa asị ngwa ebutego dị plantain ahụ ka ya jide, maka agụ jikwu nwa dibịa a na-abịa ịgwọ ọgwụ. Ọsị ebutego dị plantain gị ya jide, si na alụkwuo ya akara aka nke, si na alụkwuo ya akara aka ịgwọ ọgwụ. But again, anya mejizi because of few bad people decide ya na anya ama na-enye aka. I always say it, even in the streets. Sometimes in weke na agbafe na Van Wyck or in different areas, in weke funda bu placard na ya ayiyo. Iya ayiya drizio. Onwe se gene ya ayiyo dizi. Sa je try ya. Je kwuru n'ilo, je ya ayiyo. Ka ịma na ọ dịrịzi. Ọ bụ na ọlụ ihe a bụ ofu nnukwu ọlụ, especially onye nwelu dignity, ihe ayịyọ kwụrụ na oyi ọ kwụrụ na anwụ na-ayọ 50 cent, 1 cent, $1. It is not easy. I remember
Mgbe Father Kirian, I always remember that I lost my wallet. One preaching omelu here sometime. But ọ na-apụta na train. Ọ bụ na ezuru wallet ya. So ọ chọzie wallet ka ya wee banye bus, wee gbadata to St. Fortunata. Wallet ya adịghọzi. Then onye ọbụla sị, can you help me with $1? Onye aghali agaba ihu. Because ị magwuru onye na-abịa ịjụ gị ajụjụ. So number so to get $2.50 ọ ga-eji wee gba bus from Jamaica Center to ebe a was so difficult. And mma ka na-echala onwe anya wee sị ọnyanwa na-ayọ da ayịyọ a ka onye na-ayọ ayịyọ. So it's not even easy. I always said that sometimes if onwe ike mmadụ na-ayọ ihe a inwe ike, the first initial judgment anyị na-enwe bụ na onye a na-aṅụ onye inye kịta owe ha je ṅụọ Igbo. Ọ bụ nnọọ Igbo ka ọ ga-abụ ọṅụcha ọ bụrụ mmadụ nye ya je ṅụọ ọnụ. Nke a dịzi ya na Chukwu ya. Mana enwekwala ike ọ bụghị Igbo ahụ ka ọ ga-aṅụ, ọ bụ na agụụ jie. Nwekwa ike ọ bụ na nwanne nọ n'ọya. Nwekwa ike nwere something dị wrong somewhere. Nwekwa ike inye nke ahụ nwekwa ọfụgo onye ọzọ dị ka ya mee gịnị osikwa ebe anyela onye ahụ aka. You don't even know. Ọ na-adị mma like ịbịa n'obere moto ma enwere m a small spot na-ekponye every coin nweta na store because sometimes adị m eji penny na akpa ma mana ebe coin ahụ ọ na-adị steady. So ihe na-eme bụ mfụra ndị ogbenye ahụ ntinye aka onye ọbụla m chetara ichinye ya ọ na-eje so that every store m banyere nwetara coin ahụ abịa m ebe ahụ wunye, and that is meant for whoever I meet on the road. And why I'm laying this emphasis bụ ka anyị rapụ ịdị na-adị judgment even ndị nọ na Nigeria. I know na Nigeria dị very difficult now, and na ayịyọ ha bụ ụfọdụ na-adị too much. Even ị na-enwe ike isi na nke onye a na-apụta onye ọzọ a na-akpọ gị, isi na nke onye a na-apụta enwe ike ịnọkọtakwu na ịbabakwuolu wọọlụ nọ na be gị mba baba mba ndị enyegbuo gị na nsogbu. Quite alright. Mana mgbe ụfọdụ ihe m na-ada ajụkwa onwe m na-enwekwara ike ọ bụ na m nọ na Nigeria ahụ eso m yọba ka ha. Aka enwekwa m ike ọ bụ na Chineke ekwero ka m bịa ebe a, my life could have been like them. I don't know. And na mgbe ụfọdụ ihe tụsikwa George ya mgbe ụfọdụ bụ na Chineke kpọtara anyị ebe a kpọtara for a purpose. Ọ kpọtara for a purpose. And sometimes we are the light for those people. Ọ bụ ọkụ na-agbaka m mbọ ka mmadụ ji abụ mmadụ. Ndị Igbo si na-agbaka m mbọ bụ ego nni maka na ngọzi ọbụla anyị nwere n'ụwa bụ Chineke na-enye. And sometimes we think we are very smart. I've always said this. When we were in school, by now secondary school, now All Hallows Seminary, we had this man, or he's a boy man then. He was older than all of us. I think we were like 12, 13, 14. It was a minor school, minor seminary. This man would bend it down, gugide akwụkwọ. And we to say agụ and not the concentration. Then I want to one I get you to make them pot chieji. And I even know absolutely agụ before you took a little bonabo. Imelum pot imera, but you hog a bouquet, hog a keg as we see ever. I call Cachona Bona, so you don't a dobaki of most both being a mempoto, know as we see boy. Ijeno Gijo, Tikataga, Makoko, Okagofuma. Then you have a chebo at 4 o'clock or course, work I ball. Manoge exam Lubera, all you need is 1 week, 2 weeks. You go through the book, exam pota, a top, where you are not say man number 1. The same person I go get the la pupa. I am not to man number 1. And then I check exam order. And get one go akwụkwọ nwa no gbagide ball make them but to pass ya. Why? Is it because they will let us say me? Or is it because you're so blessed? Oh, it's not. And if we can understand that whatever we are, whatever we have is just a privilege, irrespective of Fortunata, because or they are consumed because when they not yet they don't have what you have. And so, if we can understand now, opportunity ka Chineke na-enye for service anọnya bụ isiokwu na Chineke gola n'ihe ọgụ nke mbụ
na mgbe ụfọdụ na ihe Chineke ji ewesa anyị iwe ada bụ maka ihe anyị melụ, mana ọ maka ihe anyị emerọ, maka aka anyị a ka anyị enyerọ, maka onye nọ n'ọya anyị a ka eneta anyị enetarọ, maka onye nọ na mwute anyị aka agba ume anyị agbara ume, maka onye ihe na-esili ike anyị akalụ eru ma mpalọ ọtụrụ m sa mpalọ anyị jụ na anyị amalụ, maka onye kwesịrị iji akwụkwọ nwee ike zọpụta ndị be ha niile anyị kwesịrị inyetụlụ obere aka kwụọrọ obere ụgwọ akwụkwọ anyị jụ na anyị ama akwụ, mgbe ụfọdụ si na-eme akwụ ya maka ihe papa ya melụ gị. That is not what God created us for. Anọnya ka Chineke na-alụtụ mụ na gị aka tata, ka anyị nwee obi nsapụ, ka anyị nwee ike na-enyelụ mmadụ ibe anyị aka. Every privilege or every blessing you have is a privilege. Ọ Chineke nyelụ gị ya, welụkwazi ya wee lụọ Chineke ọlụ site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Jesu Kristi, so otu nwa Chineke m, nna mụrụ Chukwu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị site n'igwe gbadata, ka were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Chukwu, ọ ga-abịa achị ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwapụta, onye a na-esekpụrụ na-etokọta ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ikwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, ụmụodibo gị agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji welu sọpụrụ gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Dị nwe anyị nụrụ anyị anya. Dị nwe anyị nụrụ anyị anya. Lord, hear our prayers.
ka natazie n'isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ. Chineke efula anyị n'anya, anyị ewelugo ebumnobi anyị niile, ọnọdụ ndụ anyị niile, ezinụlọ anyị dị iche iche runye gị n'aka n'ụbọchị tata. Anyị na-ayọ nchekwaba gị mgbe niile, anyị na-ayọ amara gị mgbe niile, anyị na-ayọ ka ị na-edu, ka ị na-agọzi, ka ị na-agbazili anyị, ka ị na-akọwala anyị etu kacha mma anyị ga-esi wee na-ebi ndụ, ka anyị nwee ike fụ gị n'anya ogologo ndụ anyị niile, nyekwazili mmadụ ibe anyị aka dị ka o si bụrụ mmasị gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị, biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile ga-esi na-abịara anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi eno ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi
na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtala anyị n'ọnwụ ebe ebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụwa. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta gị. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị ma wee keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya
na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. zọpụta anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
ụmụnne m na kristi na-enu ụnụ nwa atụrụ nke chukwu na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abọ n'ori nke nwa atụrụ chineke ka arụ n'ọbara kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Please, if you are coming for communion, the communion, when you receive it on your hand, it must be in your mouth before you leave the front of the step, please.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị biko mee ka ahụ n'ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ugo na ọrụ ya gwụbekwa. Go get the other one. I'm with second collection, as usual. So on the choir. Ugo na. Go get the other. Jesus, take me down. What is Oh, me warrior. Oh, me warrior. Oh, me warrior. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Unu mana annual Catholic appeal campaign is still in progress. Our goal is 22,152. As of now, we have 19,700 in pledges. In pledges. So we are still short. And going by the number of families that have participated, it's only 74 families. 74 families. Please try and be counted. Here we have Enyaka na parish and na diocese. Because whatever is left over spill down to the parish. And if the parish, if we don't get the goal, we were told in our parish council, if we don't reach the goal, the parish will dip hand in their purse and make sure that Bishop gets his own share, which is that 22,152. So please, Bambo, can you wear the envelope? Is still at the back of the pew. And do your part, please. We will do our part here today as a community because Aturi Anyiniru na meeting last Thursday. Actually, we forgot. We normally do every year. Religious classes are now in section. We remind you, please, register your children for religious classes. And as you know, Alphonsus Sunenyebuaka for those classes is no longer here. Immaculata Nesoku Enyaka, but Immaculata is now off and on. I want to watch here YouTube. Immaculata is off and on, but we will call her and let her come back to help our children. Please register the children
We even have, the parish even have classes for adults, 16 and older, those that have not gotten the sacrament of baptism, confirmation, Eucharist, you know. So please, we know it's a sacrifice. If God look at what we have not done, what we're supposed to do. We have the capacity. Let's get it done. Our reminder, special invitation to join our youth group meeting every Sunday, 10:30 and 11:30. Please bring the children. Let them be part of it. October is the month of Holy Rosary. We invite you to join us for Rosary every Friday of October at 8 a.m. Mass and 7 p.m. followed by bilingual Mass. Let us honor Our Lady in a special way for participating in Fatima Prayer for America Rosary Rally on Saturday, October 15th at 12 noon here at St. Fortunata. And please note our rectory hour have changed. It's now from 9 a.m. to 4 p.m. It used to be 9 to 5 with lunch, but this time no lunch. 9 to 4 is the window. There is always somebody to take care of you during this hour. That's what the parish priest said. Colonel Chioma Kabiko. Yes, she did well today in the readings. She did it too by herself. I'll be calling on other people next October weekend to do the same thing. Solomon and Solomon, you know, they're always here to be the altar boy. And Ugodna today, Ugodna is an usher, calling on Hancha Akabiko. Just one quick reminder. You know, we have our Christian father at the back and Christian mother. And every Sunday, they appoint people for prayer of the faithful. Every Sunday. Please, if you are not appointed, come down. Let the people appointed do it. Thank you. And Doc could call Jalona, or Jalona actually. We're not a nudo. Also, when he had the parking lot car again, went here, I do manoya capans and dollars in Juwebia today. So, you did the go banite. Pans and dollars when you go butia. Otito diri Jesu. Anyenwe birthdays. Birthday, anybody celebrating birthday today? And Mbagu. Be upon you. May the blessings of the Lord be upon you. We will sing the happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you. Any anniversary today?
or this week? Any anniversary? Anybody worshiping with us for the first time? Okay. In case you didn't hear, Otito di Jesu. Excuse me. In case you didn't hear what I said before communion, if you have the communion in your hand, we don't want you to overstep here, front of the Blessed Sacrament before you put it in your mouth. Turning back is not allowed. You have to consume right here before you go back to your seat. And you come out, you go through this way. We don't want to enforce with the mass servers, because that's what we were asked to do. But I feel we are mature enough to do the right thing and consume before you turn. God bless you. I see somebody come first. Okay, stand up. Introduce yourself. Hallelujah. You are welcome in the name of the Lord. I can see you, the glory.